Hello, good morning, everybody. Good morning, my people. Good morning, my fans. Good morning, Nigeria. Good morning, ndị Igbo niile, ndị ihe ọma na-adị mma. Biko nụ, o nwere otu ayịyọ m chọrọ ịyọ. I want to beg us for something. O nwere video nọ na-agagharị ugbu a. E nwere video nọ na-aga since 2 years ka ha na-use that my video na-egwu ndị mmadụ wayo. Na-asị na m sị, ọ na-ekwu na the video that ọ bụrụ na ị kwụọ 5000 naira in the next one hour, ga-enweta 10,000. Gị kwụọ 100,000, gị nweta 200,000 in the next one hour. Nwere ihe rụrụ, you didn't work, nwere ebe ọbụla, you did not even do any transaction, nwere onye gị na ya mere business, I just kwụnyere gị ụgwọ otu ahụ. I wonder how that works, because as for me, it doesn't work for me. Some people are using my video to dupe people. This morning, a woman called me crying that ha gwara ya that Chief Imo won 1.5 million last week, na m jide ego ga gore nwunye m moto, na m lee anya na m ga-ahụ moto Chief Imo gore nwunye na-celebrate ya. So therefore, that she should go and pay. And the woman, out of ignorance, she went to the bank and then pay in the money, ego di sendere ya ka o ji nye ụmụaka nne. She called me and was crying. I said, "Nne, please, I don't know about it." And I've been making video. This is more than 15 videos I've made concerning this matter. Biko na achọrọ m ka onye ọbụla mụrụ anya. This time around, there's nothing ndị wayo cannot do in order to get money. So many young men are there in the room sitting down thinking, otu a m na-eme, m nọrọ na na-eche comedy m ga-eme to make everybody happy. That's the same way they will also sit at home to think of what to do to do people, to play on people's intelligence. So please, all those things doesn't work for me. Ihe ụlọ asị gị weta ego nke a ka etinye nke ọzọ, biko na onye ọbụla mụrụ anya. Nobody should say I did not say o. Lekwa na anya ugbo ekwuole m eho ha enweghịkwa video m mere. Ihe ahụ program m mere ndị mmadụ, they went and hacked that program, reconstruct ya, mee ya edit to favor them. Etu ha siri manufacture ya, I don't know. There are so many technologies, there are so many ways of doing things these days. Yeah, the real, please, people should deviate or people should run away from that social group. Even all those people na-abịa ha weta ego na-egosi gị from the platform, I see that I just paid and I was rewarded. I just paid in now, I was rewarded. Don't mind them. They are all in the same group. Ya wụ ndị agent ha ji arụ ọrụ. Ekwuola m Igbo a, sọ ya na Bekee, sọ ya n'oyibo, ka nsụkwa m ya na Hausa. Don Allah, in mutum ya ce maka ka kawo kuɗi ko ka biya su 5,000, in one hour za su baka 10,000, karya ne fa, karya ne fa. Kadda ka ba su ko kuma su ci kudinka, ka kira wani ka ce saboda ka ga hoto na ko saboda ka ga mutumi na, ni ne na yi magana din o ni ne na yi advertisement din, shi yasa kai ka ba su kudi. Please, I am begging you, don't give them. In Yoruba language, ó ní pé ó fún ẹ owó 5,000, ó fún ẹ owó 10,000, kò rárá ó no ó no ó sọ ó gbọ́lágapá. Wayo ni o, wayo ni o. If you don't pay, they will block you. If you pay them, they will block you. They will not talk to you again. I have tried to report them severally and they will bounce me back. They have blocked me from commenting on any of their posts to show you that they are not genuine. Please, please, I beg again, please, nobody should o. Thank you. Share this video. Tell your friends, tell your families. Share this video, share this video. God bless you as you do so, in Jesus' name, amen.